Nambamba ukwelika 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 nambamba ukwelika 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 nambamba ukwelika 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 nambamba ukwelika Chidie. It's Abama on the beat. Akana Akwukwo Ogwu. Ebe bụ na dibe
wefa munye na-akpọzi ọgwụ mana o nwere ndị na-akpọ ọgwụ na Anambra ebe bụrụ ndị mmadụ gbochie wedị ka eji na akpọrọ maka mgbe na-agba ọgwụ wedị kwụrụ aka ọtọ asị mgbe na-akpọzi ọgwụ mana o nwere ndị nọ n'obodo Anambra ha na-eme dibeta ha ncha na-akpọzi ọgwụ okwe ngọ n'ọdị ndị ihe n'ezie na ụfọdụ ndị mmadụ ụfọdụ ndị dị ife abago na sekuri bụrụ egbe weziga mmanụ wekpe si n'elu emedo obodo kedu iwe na-ebuli onye ịkpara aka na Anambra ọsịnya ada akpọzigbo ọgwụ aka na-agbọgwọ ọgwụ aka na-agbọgwọ ọgwụ ọ bụ na ikpụrụ egwu na buutu kpụrụ egwu na buutu si ka iruwe Anambra ejide ọkụkọ na buutu onye ugbo gachi weta gị etie gị echichi si na ị na-agwọ ọgwụ wende agodo jide gị na Anambra ebe ikpe ọkụkọ na buutu etie gị echichi si na ị na-agwọ ọgwụ wezuga mmanụ enwe ihe na-ede elu eme wasi na bụ ndị dị ibe dide n'ogbe na-eme iwe na-eme na Anambra ogwu mmadụ anago na Anambra ka nna judo obodo ndị ntori mmadụ anago aka na-esu atịkpa aka na-esu eze aka na-agwọgwọ ọgwụ ndị sekulu ndị ya sogbu n'ọnụ wegbudo egbe ọ bụ ndị mmụọ ọgbọnọbe ka nna onye si na ihe na-akwado egwu oge bali mpe ogwu na ndị ya ebuwe egwu ya ndị iwe ihe mmadụ na ọ na-agwọ ọgwụ wezuga ebe ụlọ ga na-ate n'eke na-eje n'ime obodo Enugu steeti mpụta ikwere ebe n'ebe ekwuwe onudenu onye ọrụ ya gụrụ amara iwe ọ na-alụ ya ka nna jide obodo iwe onye emete n'ọhịa ya ekiri a ga-emebi ọdịnala be anyị Enugu steeti ọsọ wee gbee aba nwoke aka n'Enugu steeti ọsọ nye ada agwọ ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ nye ada agwọzigbo ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ ozi nweta dibịa kpali gabe n'ime obodo Enugu nweta dibịa towe eto ozi dibịa gwọlụgo ọgwụ iwi na-eme na-aga n'iru ọsọ na-agwọzigbo ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ ọsọ ada agwọzigbo ọgwụ ọsọ mma ngwọzigbo ọgwụ ya bụ mgbe na-efuo ya bụ iwe nwanne nna anyị gbadobara anyị wee tolite wee ya ka anyị na-eme mana iwe ka mma bụ ka mmadụ ikwuwa aka ọtọ emena nke dị njọ wee gụnye mmadụ wee megide na mmadụ ibe gị na nkịtị esu n'oli mgbaga na-eje n'obodo anyị na-ewe iwe ha na-egezi ihe nri aja naanị Igbo n'ike gadi maka onye jere ndị mmiri ihe wee gbuoro ihe efi ndị mmadụ ekwuwe asa aka na-agwọzi ọgwụ aka na-agwọzi ọgwụ ụfọdụ asa na-agwọzigbo ọgwụ mma ngwọzigbo ọgwụ ekwela jere gidi jere
ejije okpekpe oyolo ebe na-emehue onye n'ime obodo China wee rute na China wee fụ nga na-agba ọgwụ onye n'ime obodo ndị ya wee rute na bewe wee fụ na afọ na-eme omenala aka na-agwọgwọ ọgwụ wee jere ime Japan wee fụ nga na-agwọgwọ ọgwụ gani na-alụsị ebe bụrụ na be ya oge egburugbe kedu iwe ji ya alụ onye ahụ ogburu ka ịgbara ebe onye mebie iwe dị na bebe ihe dị na bebe ihe wee kwue onye ụlọ mmọnwụ na-agba haba ijele alọbụla ebe bie weze weye mmiri mmewe bara ibu ya jele fọke mmọnwụ agada ka bie wewe gbegbe egwu ya na-egbe haba ege juju dale modelu kedu igwe mere aka na-agwọgwọ ọgwụ ọ bụ n'ije na Nsụka wee aka na-agwọgwọ ọgwụ Wete body state aka na-agwọgwọ ọgwụ wete body Anambra state kedu iwe ị ga-agwụ aka na-agwọgwọ ọgwụ aka na-agwọgwọ ọgwụ ọ bụ n'ije obodo Igbo steeti iwute ya n'anya hụ na aka na-agwọgwọ ọgwụ nne m onye nụ ya kwuru abalị igwe na-alụ ụlọ ekwuru ya na mbụ onye mere iwe dị njọ ma alụ ya ekwe na mbala ebe bụ na ndị ji na mkpọrọ afụ na aka wee dọche ya lapụ n'ụwa ka na ebe na Enugu steeti wede ji na mkpọrọ o nwere ihe afụrụ n'aka wa anja natago aka na-agwọgwọ ọgwụ aka na-agwọgwọ ọgwụ ama ngwọzigbo ọgwụ haba ijele irija ijele onye na-eyi n'aka na bụrụ egede na be n'ụlọ mgbere ụzọ abụla akụle ekwumekwu fie ijide tebalụsi dị n'ọbịa wee dozebiri aka ogoribalụ bụ n'agụ haba gose na-agbọbụ iwe bụrụ n'anya otulu ose bajo ya ka ji bụrụ egede mma onye mụ kede ebe oge ka mụ na-agba na dị na mma dị na agbọgbọ ọgwụ asa ma mkpọzigbo ọgwụ ekedeze ebuwe ji Steven Chinedu eno onye bụ Frank na Nsụke n'Enugu Ezike oke mmanwụ n'Abuja ka ị na-achụ ego gị wala bidu material ka ị na-achụ bidu material ka eji mara gị na Abuja ya na niile steeti aka na-ele n'ọdịdị mgbe building materials dị iche n'iche ka ị na-azụ na onye Nsụka na ịbala aka na-agwọgwọ ọgwụ o nwere niile steeti ọ na-alụ na ọ na-ele CEO Chibes Sitiko CEO Chibes Home and Apartment si ebe yido odogwu aka na-agwọgwọ ọgwụ oge mmanwụ dị egwu na Nsụka ozigbo ka ya na were iwe na Abuja ka ị na-achụ aka na-agwọgwọ ọgwụ nwunye ya bụ oke mmanwụ haba
Backali Muwaji, one lap, one over Chukwini, Omalicha no Mudenu Musiteti, Omalicha, Babu Chairman, Board of Trustees, Artifacts International Limited, Omalicha no Munine, marketer and the producer of Usuri and Duli, Abatoni, CEO, Panama Auto, USA, Wakana Dubatama Niche, Yanas Papers, Wesiboyego, na USA, Omalicha no Bunine, Akana Akwukwo, Ada Akwukwo, Akana Akwukwo, CEO, Chidiko, what the way did he meet? Chairman, Chairman of Motivators Club, Wasimu Kenelie, High Chief Francis Obasinine, CEO, Toscana Hotel. Oye wele bona la jake, Toscana Hotel Nenu, Mawunebe, Manakana Akwukwo, Akana Akwukwo, Oje meke keketi yodogu, Chief Chukujekwe, Chukujekwe Kwedike, Amulo Yenego, Amulo Yenego na Udinike, Ogwefi, Ogwefi dike na Udinike, Nanambala, Amulo Yenego wa Nakewu. Good morning, Nigeria. Good evening, Nawe. Dobodo Igbo. Amulo Yenego. Mawundo Jani Nebu. Oke Mawune Bagoma. Akana Akwukwo. Wake Mali Maka. Oye Gonogo. Oye Chebelu Wanojibu. Bakali Mwechi, Wasakana Tichinela, CEO, Talent, Diagnostic, and the Laboratory Center. Well, I just again at Jegogi. Oh, yeah, Miliki, Katina Suke. Wesiboyego ni Bagoma. Oh, yeah, Miliki, Nuna Suke. Why, my lord, is not Chielo, Bunaku, Kadiwa, Mawuna, Haba, where can I go? Ada was a bob. I said, Mam was a bob. Bakali Muwaji, Johnny Fire, where you go on the West, you get one of Ogwu Banego, one of Jakarta, I will also the billion money. Billion one day, Wesiboyego ni Malako. Akana Akwukwo. CEO, Billion Global Service. CEO, Billion Travel and Tours. CEO,
billion estate, solar energy, Yana City Kamela, Oloye Keji Melodogo. Where's the money in the Philippines, in China, Kina, today, the billion money, billion exchange in China, what's the book and the chief? Obi from my girl, Chinedu, aka Sagolens, the home of peaceful and the successful transaction. Good morning, Asia. Good afternoon, Abiyatina. Good night in China. Why you could be better than to go get my wound if I go CEO Sakones, President, what you wear, okay, CEO, what's the matter? Global resource, CEO, Chief CEO, ultimate irresistible. Oji weke mokwe, the wetiti nine. Akana gogo, na malachi akodokuso. Okay, mokwe. Hey, haba. Wasi mukeneli. Onele buchukwi. Holy nusi weke. Ogbe fekwe webe. Ogbe feke webe. Sebu kese no jilifa. No jilifa nenugu siteta. Akana gogo. Akana gogo. Koda sena mangozi bobu. Haba. Bakali mwaji freze imaneli nemeke. Chifeze sinachi. Weze sinachi wenu na suka buburu nine. Weme koneze nesinachi. Weze sinachi na China. Weze sinachi na Staburu toki nine. CEO. Weze sinachi. Rubber exchange. Weze magulugulu nechia. Okay, mawone balama. Akana gogo. CEO. Cipis Payos. And the property limited. Why do they get about the way to get my bullet and another? I imagine another when you well up when they as another was a bob. If you walk as I was a bob. Young man was a bob. And I cannot go bob. I cannot go bob. When you can get I cannot go bob. When I see let's see them and I'll Akana Akwukwo Ogwu, Asa Mangozi Bobu, Ibele na Zumba Guru, when the Melogo Wadi, when the Bobu Lobodo Yibo Hakalu, Zayba Noya Delegam, Haba,
na kibie onye ke dudu local gọọmenti niile onye masobi teneke oze mpenọ nkịtị na kemerunu gburugburu niile oze mpenọ nkịtị CEO oze nwanne oze mpenọ nkịtị na kemerunu n'ịbala mmọnwụ oke mmọnwụ odu aka na-agwọgwọ ọgwụ wala matabasi kina tu weke na tu batangwa moto ya chomoto mwe oji mote mogo nine afra moto basi kina su one mempot ya na China kina grafe oke mwazo na yeti woke aka na agwogwo mamgozi gwogu aka na agwogwo bakali muwaji one again Chidiebele welu sebo tefe welu lofi suke bulubulu n'Enugu State alu sebo tefe welu sebo tefe welu lofi suke bulubulu alu sebo tefe oke mwangu aka na agwogwo aka na tubata mmadụ kwasị dịnụ iche n'obodo ego na-afọ na chụrụ egihe wedusebụtefe oke mgbawe onye obi n'ịbala mma aka na agwọgwọ ọgwụ CEO Chidima Enterprises wedusebụtefe n'obi sugbe gburugburu niile ojege mokodobi alusebote oge aka na agwọgwọ ọgwụ mma ngozi ọgwụ godasị na mma ngozi ọgwụ kefelu esekelu n'ụbọchị onye ụlọ yude na-etiri ekenezi egwu echi eye ife dịrị Chukwu agịbụ ile wenu na China oge na-eme na Philippines CEO Currency Exchange Global Services oge mgbanwe onye macha n'Enugu Ezike odogwu n'ịbala mmanwụ oge aka na agwọgwọ ọgwụ kwewe obodo ka anụ ụlọ oge na-atụbata agwa dị n'iche niile ya na laptop na handbag aka na-edu ụdị mgbafe dị n'iche ole ka eji mara odo na China ka ị na-atụrụ ego oke mmanwụ n'ịbala mmanwụ aka na agwọgwọ ọgwụ enwe gbara ibi ya dejiki nekwe igbe aka na agbagbe ogwu ya na-akwe ejeli ma Anambra onye ịbala aka na agbawe osinya na-akpọzikwa ọgwụ ejewe mbe Enugu Steeti ịgbawa okeke osinya na-akpọzikwa ọgwụ yakuwa dị ji wee were iwe by security wee na-arụzi ya wadị n'ozu olu ugbo asị a na-akpọzikwa ọgwụ bakali muwe chief wifi CSO aka oversize CSO the talking money okay money bago money talking money odogu CEO Nigerian Association Business Ona na doki
ozigbo ihe ego na toki niile oke mmọnwụ na-ebala mmanwụ toki mọni nwoke ma aka na-agwọgwọ ọgwụ aka na-agwọgwọ ọgwụ weda si na mma mgbozigbo ọgwụ okpele m wajif okeke weli okeke weli chukwu bụ nna CEO Big C Collective aka na-atụbata electronics gadget niile na Lagos ka ị na-atụ efe ya na Asaba niile ebe egwu ka ị na-atụ efe onye gwa igwe dị na Nnewi South niile n'oke gọọmenti na Anambra na aka na-agwọgwọ ọgwụ wecha dị gba wekweli uwe ji fụwe weneseti Chibeze onye fizuga na gọọmenti n'Enugu steeti tax collect Ola kumoni tax collect si change nine Wabu yewe tax collect supermarket Wekedi na Enugu steeti na Nikelo tax collect CEO tax collect real estate and consultant CEO tax collect cosmetics store Wekedi na Enugu steeti na Nikelo Wakami bala mmanwụ aka na-agwọgwọ ọgwụ wada si na ama mgbozigbo ọgwụ aka na-agwọgwọ ọgwụ wekweli m uwe chief anụkwe Ekwechukwu ekele pilonization anụkwe n'obi nwanne Chief Chinabala Akwukwo na Nsụka niile welochi gị na-akpali gị na Nsụka onye bụ nna igbe etiti weke dị na Nsụka wetachi ya na akpala aka na-agwọgwọ CEO Chinafalaku Foundation Ebu na feso Haba Ijala Wazuge malawe Wayu jene tilo mongu Wayo gbologu iwe di mma Ndị mmadụ adekudi Asị na aka na-agwọgwọ ọgwụ Oda asị na ama mgbọzigbo ọgwụ Ya ma mgbọzigbo ọgwụ Wayo nwoke kedu igwe mere Ọsị ya ma mgbọzigbo ọgwụ Mana aka na-agwọgwọ ọgwụ Wekweli m iwe chief Wekwe babi na wefade AKA Wekwe babi na wefade AKA too much dog na life Oye le Jesuke Local government n'Enugu steeti niile CEO Fada Nation Global Exchange niile CEO Wekwe Fada Electrical and Electronics
Nasuke CEO Wengwe Fathers Meeting Nana Balasi Destiny CEO Wengwe Father Nation Office Na bini the public Kake mawune Balama Wefada Akana Akwukwo Ogwu Wekene Buda Mwazo Di Mwaji Di Cheni Haba Wabuli Meka Demaka Njemuke Noto Wenye Wibodo Iwani Mono Akane Modoku Haji Kajata Nonuku Efe Yilimu Siton Mwone Wayi Wani Moni Nansuka Bia Nipago Mwangu Siton Mwone Siton Mwone Siton Mwone Nagabon Wade Mata Fasi Keji Malone Weka Mawu Siton Okute Babulu Nilo Nagabon Akana Akwukwo Ogwu Wabu Siton Really the change Weka the change Yego Weka Dini Change He's a liability businessman Give me When I not run this Yaki Nazuna Suke Okay Celebrity businessman Biane Siton Bodo Weekend Siton Akana Akwukwo Ogwu Akana Akwukwo Ogwu Wada Sina Akwukwo Ogwu Wayi Wani Manu Nasuke Wayi Makana Palamo Kana Malaka Haba Wakana Siemwe Chief Michael Udegbi A.K.A. Anelia Akana Oyo Meke Never Nebon State CEO Water Solution Matters Papers Nagabani Kona Chudegi Oke Mawune Balama Akana Akwukwo Ogwu Asena Mambozi Bogu Wada Asena Mambozi Bogu Wabele Mani Kamuzi Nada Wayi Makana Bie Mawa Kwekwe Bie Nagwe Wekene Tiembo Hi Chief Waji Fweko Chukuno Sojo Wakama Wakusinachi Akusinachi Wanu na Bukonga Wakana Zusi Papers Wakati Nije Agaboni Kona Chege Akusinachi Oye Chiye Meleze ya Pese Imagona Kudesi na Chi Akana Akwukwo Ogwu Mambozi Bogu CEO Pasinach Ice Wezi Mayega Wani Agaboni Nina Nibala Mong Webenebe Kwe Magdali Mwa Chief Wana Lebuli Manage CEO Wem Wake Mawasi Lola na China Oya Gulu na Nambala State ni Baluma CEO CJ Rose China Boys Limited Wekedi no Gidi Wekedi no Gidi Beauty
material oke mmewe si n'ọla na China nnukwu gbara mmọnwụ o nwere ebe na-alacha aka na China niile osi n'ọla na China aka na-esi nri ndị Igbo na China osi n'ọla onye gụrụgụ dị n'ịgbara mmọnwụ aka na-agwọzi ọgwụ kwada sị na ama ngwọzigbo ọgwụ Chukwemeke Ozoweke aka Ozowefeniye Ozowe na Eze ozigbo onye ozogbu mgbagbo ọkwa na onye mgbagbo ozogbu mgbagbo ọkwa na ndebe cheki na chego gị ozigbo onye eze gị ndị enyi na ndelechi ya onye ego n'ịbala mmanwụ aka na agwọgwọ ọgwụ ebula bude n'obodo amasị dị ike kene nwe Chisomose mene wakaji ofo kene n'okpokolo na amasị dị n'akaji ofo kene n'okpokolo okwu na-egi ife na amasị obodo ife adịghị na Dimba village Lezinata town local south local government Wakulanda property ine Wabani chowa na Dimba Nuchowo Wechowa no Dimba Gichowo Kuneyife Wakulanda property Akana Akwukwo no yabu number one Chisomose mene kuroke haba wakama Akana Akwukwo wada sa na mpozi bobu wada se na mpozi bobu wakali muwe Chief Simon Muyanda okali menezo wala ni lebu Akana le bazulo na spray pass na kotongule wakali mwe oyezo wala ni wakama Akana Akwukwo haba Kanyeze mosalansuke Rekaneze mwe Chief Ogbefi ate Valentine Webele chukwu Ezefesi na msuke Wonu n'eli wanu na msuke Akana Akwukwo Akune de kulumulu na Philippines CEO Ezefesi CEO Ezefesi Enterprises what kind of building materials one has to be? What kind of surface to load is in there? Yana motor breakers. Where's the boy? Yeah, go back to Nozalansuke. Akana Akwukwo. Oh, you put it in a soccer. Okay, Akana Akwukwo. That's the best Akana Akwukwo. What does it have? Hey, how about Wakamani Makan, Adasi Bobongo, Oya Weli Bobo Wawele, Kedi Wege Pudi, Odi Modinjo, Oyo Akana Akwukwo, Odasena Mamposibo, and that was Wakali Mwa Chief, Akana Akwukwo, Johnson Ifa Ichukwu Oyeka, Wese na chewa nunu monise Odoku pasike Na South Africa Kapesa Kona Chuegie Wekende na South Africa Empelo
Populate Friends Club International Weze na chewa n'ugbo gburugburu niile N'okwa y'ugbo nwanne m ịbala mma Nwoke aka na-agwọgwọ ọgwụ Eze na-eche n'ụgbọ niile Nwoke m aka na-agwọgwọ ọgwụ Nwoke ase na-ama ngozigbo ọgwụ Gbagbali m nwa Chief Eke Emmanuel Ekene dịrị Chukwu Kerigo na Philippines Kerigo Eke pele wenu n'Asia Kerigo Odakwusi na wata jiwego N'Enugwu Ezike nene Odakwusi na wata webulo kayala Philippines na Cambodia Wasimu Canadie Rezinie Italinus Yeke Oye meme wenu N'Enugwu Ezike N'Enugwu State nine CEO Kerigo Global Places Wezibenye ego n'ịbalị mgbe Kerigo Odogwu mara mmọnwụ aka na-agwọgwọ ọgwụ Wada sị na ama ngozigbo ọgwụ Wagbali m wee Chief Engineer Samuel Ifeanyi Ifeanyi onye ụlọ n'ịbalị mmọnwụ Ifeanyi na mmadụ Igbo lọ n'obodo Amatu ka nne m Odogwu Wake dị mma Jideku wenu na Germany Odogwu gbasiri ike obele mmachukwu yeri ike Onye eze ugeha Onye eze ugeha n'olu Sani ya onye eze ugeha n'olu na ọ ga-adịrị gị mma Oke mgbanwe aka na-agwọgwọ ọgwụ Wee fe dị mma Wagbali m wee Chief Ifeanyi Chukwu oyiri ilo Onye mgbe ya ọbịanụ Igwugwe Okigwe n'Imo Steeti Na Dotimodu ka ọ na-atụnye ihe Papa Jeje oyiri ilo Oge mmanwụ n'ịgbago mmanwụ Oyi Imo Steeti aka na-agwọgwọ ọgwụ Wada sị na ama ngozigbo ọgwụ Wagbali m wee Chief Rubenu Ugo Ije egwu na-eche ndụ na Nnewi Wemiri na-ezolo ụlọ na Nnewi Reudenu na South Wefanye Enugwu Jidekube na Nnewi na South Wemiri na-ezolo ụlọ ezigbo onye ego Udegbi na South aka na-agwọgwọ ọgwụ Uneni ma ngozigbo ọgwụ Wada sị na ama ngozigbo ọgwụ mana aka na-agwọgwọ ọgwụ Onye tu eze obulo Odogwu ilu dike na Yumango Alọ na akpe Wagbali m wee Chief Ilemene Obelagu na China Obelagu Power CEO Onye ka ewebeghi emezi ya n'Owele mba Onye ka ewebeghi emebili ya Global Service Ezigbo onye Owele mba na ụmụana ha ndị ego Ezigbo onye ego n'ịbala mmanwụ aka na-agwọgwọ ọgwụ Akaba Junior AKA
ofu nwa bola rusegwu ya obodo niile hilo ego bụ ụwa niile ofu nwa bola rusi obodo ya hilo n'ego bụ ụwa niile gedi na-ezagu obelagu belagu aka na-agwọgwọ ọgwụ onye asị na ama ngwọzigbo ọgwụ aja na ụlọ onye nnazi gị bụ niile bịa na mgbanwe akwagbo onwe ya na akwa ogbeli mgbe chief ogoya bụ Emmanuel bụsari onye ka na Anambra steeti niile ezi na Bali na ndanachi ya kodogwu na chiegie CEO Bosalinde steeti nwoke ma Bosalinde steeti onye ego n'ịbala mmọnwụ dịka ojima aka na ike abala aka gbabụla eyi nwoke ma aka na agwọgwọ ọgwụ ada agwọzigbo ọgwụ onye asị na ama ngwọzigbo ọgwụ obere mmadụ ka emusu na ada ime aka na bịa oge olugbo odogwu oji fujon chinoso ji ọfọ onye nwebu iwe kete n'ime mmadụ na-eche ọgwụ oke dị na zabolo niile oke nọfi building material ka eji melodies oji building material nke ọgọgọ ka ọ na-agbalụ building material ka ọ na-azụ na building material oke dị na deide market na Abuja CEO Olo Sticom Nigeria Limited niile oke mmawa akibiki n'ụlọ akibiki odogwu egwusi na agbata bụrụ ọka ya na biya oju na ọmọgọwa nọ n'ime amara oju chukwu wee buru ụzọ n'ụmụ aka na agwọgwọ ọgwụ onye asị na ama ngwọzigbo ọgwụ bakweli m wee chief Chidebele kiri ise n'ugbo ọzọ onye bịago ha ile niile n'ime motu n'ọjọ ọgwụ niile n'azamụlọ ekenele oke nọfu building materials niile na naina building material market na Abuja oke mmọnwụ ebe ahụ ka ị na-achụda ego gị oke mmọnwụ na ịbara mmọnwụ asị na ama ngwọzigbo ọgwụ ma na aka na agwọgwọ ọgwụ CEO Agape Steel Company Nigeria Limited niile Central Bank Yolo nwoke kewa ya Ohamadi kewa n'ofu obiago ha ise wezuga mabala ka ya dịka anyị aka na mmiri ezo na mgbede wewe kwekwe na nwunye na agwọ dị mma obi njọ amala bọdị na anya na-eme mewe omenelu onye jere ibi ya jụọ ya sọsọ atakwa agwọgwọ ọgwụ ha si na ata agwọzigbo ọgwụ mana aka na agwọgwọ ọgwụ aka na agwọgwọ ọgwụ weje n'ime Anambra mgbe egwu na aka na agwọgwọ ọgwụ wejere ime Igbo steeti mgbe egwu na aka na agwọgwọ ọgwụ wejere ime Ebonyi steeti mgbe na aka na agwọgwọ ọgwụ wejere ime Enugu mgbe egwu na aka na agwọgwọ ọgwụ wejere Abia steeti mgbe egwu na aka na agwọgwọ ọgwụ wadị malụ iwe na-emewe igbe aka na anata nwoke ma ama mma
n'oke ịbala mmọnwụ ya ne ozi igbo bakeria na-ezeku ozi ịbala mmọnwụ ozi otu ụbọchị dọkị n'ala mmanwụ na-agba alụ ndo asị na aka na-agwọgwọ ọgwụ aka na-agwọgwọ ọgwụ ha wezuga ma na we alụkwụ na-agụ nekwe aja edugolo n'ọgwụ na-egwu aka na-agwọgwọ ọgwụ wezuga mma olu aka na-agwọgwọ ọgwụ oje mmiri ụmụle oke ego aka na-agwọgwọ ọgwụ alụsị igbe aka teke igbe ọka bụ ihe yiri ịbala mma alụsị na-asa ekwe nsọ aka na-agwọgwọ ọgwụ wee ihe ji na nchekwu bie gbakweli mụ efu nne wenu na abatete atani gala akunne yauyauya wee ihe ji na nchekwu akunne na abatete aka na-agwọgwọ ọgwụ akunne aka na-agwọgwọ ọgwụ haba girije alụsị ya gwuru bie haba gbakweli m alụsị chi na-azọ maka ajamọ alawaji Thailand igirige ego wawi me na yi pada ji magana mmanwụ na-agba alụ ndo obele igwe funele na aka ihe gbara mmọnwụ alawaji Thailand ike ga bụrụ niile na agụrụ ọgbaka aja ịbara mmọnwụ ya n'obodo gbawe wabụrụ ime kede jawa uke oke dunu dekiri kaja semu keke newe chief mata buchi kunna sie ozigbo agwotu nke gbasiri ike na agwụto nnukwu bala mmọnwụ agwotu nke ozigbo agwotu gbasiri ike na alaba gị na agwotu ezigbo mmadụ aka na agwọgwọ ọgwụ aka na agwọgwọ ọgwụ ọdịsị na ama ngwọzigbo ọgwụ agwotu aka mmadụ ọka ịbalị mgbanwe ekene wekeneze uwe chief ejimundoye obi na CEO ọba indo plastic ọba indo magic money bịa yiri mgbe onye gbugo nka onye mama na-ebu ugo nka n'ugwurugwuru onote agriculture machinery weekend of machine weje kolugo kalabita aloke international nike wezigbo onye ego na tụrụ ezife kedị na Lagos aka na agwọgwọ ọgwụ ọba ịnọ ike na agwọgwọ ọgwụ gwada sama ngwozigbo ọgwụ sama ngwozigbo ọgwụ elọbiye iri igwe ka nnewe obodo nne m odibe ya dịrị igwe na-agbara agba wee nutuo nzuo aja na tụọla ịbala mmanwụ ama ngwozigbo ọgwụ gwada si na ama ngwozigbo ọgwụ aka na agwọgwọ ọgwụ aka kwụsịgwọ ọgwụ haba ọzọ zuru igbo gwuru egwu na nwanne gwo ka wee gotu ya yodegbala kacha haba gburubịa ka wee gotu ya yodegbala kacha onye na-elebe yiri gbawe gwuru egwu aka wee gwọgwọ ijele gburubịa haba